Ihe ọhịa Boy, boys, imekata ruo Zenko. Gịnị eme? Ihe ọ na-achọ karịrị ego. M nọrọ n'ime my small m nọrọ n'ime my small bedroom na-ele anya n'ụlọ Zenko na-akpụ brain n'ime COVID. Of course now. M na-akpụ brain na Zenko a ga-egbuzu ka onye. What is the problem now? Atụ aka n'ite. Ọ dọrọ bụzi problem anyị. Okay, drop with the problem. Yes. You are the problem.